ka m mụkwa na Latin because ife ngwa abụrụ na Naija ana m ekwu okwu Sauti. Content m na-eme ebe a bụ ife na-eme na Sauti. Anaghị m akọ akụkọ Naija, adịghị m akọ akụkọ abroad obodo ọzọ. Ife na-akọ ife a bụ ife na-eme na Sauti. Sauti ka anyị nọ n'enu ife, anyị na-akara ụka, anyị na-akpa nkata atụgharị uche n'akwụkwọ nsọ n'obodo ụmụ anụmanụ na Sauti. Lapụgo ife na-eme na Naija, anọrọ m na Naija. Ama time m lapụ Naija, so amazi m ife na-eme na ụfọdụ n'ime unu ụmụ anụmanụ ụmụ nwoke be anyị ebe ife achụrụ achụ ebe a ọ ndị mụtara ife bụ mkpụrụ mmiri na ndị otie na afịa unu na-azụ na enye ndị obodo ọgwụ na Sauti. Onye ka mgbada na Naijiria na-enye ndị be anyị. So why na ụmụ nwaanyị be anyị ada akpọsị ya sị na ụmụ nwaanyị be ọsị na a lot of our women in Nigeria na-akpọ mkpụrụ mmiri. Ọ pụtara na nke ahụ abụghọ ịna n'iyi. Ọ ịna n'iyi na nke abụkwa ilele, nke ahụ ịna n'iyi gwogwo. Ịna n'iyi nke a enwere part 2. Betu no unu nwa si ebe a ọ Sauti ife Sauti butere kosiri ife a because ama m those years na Naija. You understand? Mkpụrụ mmiri adịrọ ụmụ nkanka ife a ọgwụ ụmụ ife a na-akọ na ụmụ nwaanyị be anyị na-akpọ afịa na-eme whatsoever adịlọ those days. You understand? So gị na-emezi na unu nwa bụ ndị were ọgwụ n'obodo a, unu nwa bụ ndị na-azụ ọgwụ n'obodo a were ọgwụ na Naija mebi achụgo unu ọsọ na Sauti. Unu bụ ndị achụgoro ọsọ na Sauti n'ọgwụ ọ na-ekelikatago unu na-azụ ọgwụ likata unu si mba ka unu werezie ọgwụ a jeze zụbazie ya na Naijiria. Njeze Naijiria na-azụzi ya ụmụazị be anyị niile wee na-akpọ mkpụrụ mmiri ma ụmụ nwaanyị. Hey, amakwa m ọkwa gị nwa na-akọzi. So ọ bụrụ otu a fa na-asịgo n'iyi mana nke m na-ekwu okwu bụ ndị bịara Sauti, ndị gbara plane mee visa were akafa bịa nwekwa ndị difa kpọtara ndị ji akafa mee visa gbaa plane bata obodo a ada ana n'iyi. Ka unu nwa bụkwa ụmụ nwoke sikwa wee gbaa plane mee visa bata obodo a na-ana n'iyi. Ụmụ nwaanyị batara obodo a ji ego fa bata obodo ada ana n'iyi. Ọ ife m na-ekwu okwu Naijiria unu ejego ebe a jee pịta ọfa ekwa unu anago Naija jee pịta ụmụazị wute mkpụrụ mmiri because ọ ka m batara obodo a ka m mara ife bụ mkpụrụ mmiri. Ka m batara ebe a ka m mara ife bụ mkpụrụ mmiri biko ọ bụrụ na m abịara Sauti mma mara ife a na-akpọ mkpụrụ mmiri. Ka m batara ebe a ka m makwuru ife o wekwuola anya m wee fụ ife ọ bụ. Hey, azịgbakwa unu ụmụ nwoke azịgbakwa unu ọnụ nwa na-eje enye fadatin ka unu si enye ndị obodo a unu anago jinyebe ụmụ nwaanyị be anyị mkpụrụ mmiri ekwa ntị ochie ntị ọfụ amakwa m ọkwa gị nwa na-akọ isikwa na m ekwuo isikwara na m ekwu ọkwa gị nwa na-akọ mụnwa amakwa na ụmụazị be anyị na-akpọzi mkpụrụ mmiri. Hey, ụmụnne yi ndị nwaanyị ọ dịkwa safe because ụmụnne m ndị nke nwaanyị ndị obere ma ụmụazị ụmụ ife niile fancha dịkwa safe o. Onye ọbụla zụwakwa ndị nke because mkpụrụ mmiri elugokwa Naijiria nke ụmụ nwaanyị na-akpọpụsị mkpụrụ mmiri. Ọkwa n'obodo a ka m fụrụ mkpụrụ mmiri n'okenye ma nya ka unu chiri go chi n'alụ ụmụazị be anyị na-akpọzi mkpụrụ mmiri alụsokwa unu.